ife ka ikwu ya ka o yere oye maka ndị a na-ajị ndị na-achọ ka ihe na-enwere isi ka e were emebe ife nwere isi ndị ọmacha ncha ndị ojebala fonye nkwọ ọ ha ka anyị na-agwa na ụnụ ka anyị chọrọ ịgbazi kịta ndị ọsụbata nnu ndị nwere pawa mana ha eji pawa a were eje weta ọchịchị ya ifuru efu mana ha nwere pawa ndị pawa ha na-abụ ebe ụmụnne ha nọ mana mgbe mbịa kịta onwe onye nna kwerịrị mana ana m akwụ n'ebe eziokwu dị onye chọrọ ka nkwu iri okwu a kịta abụ o mere nwanne anyị nwoke maka na ana m agwa ndị mmadụ a na-abụ ife okwu ịmaba n'ime ya ife okwu maba n'ime ya mgbe okwu a ya eri orie gị bahụba nsa mana ọ bụrụ na ife okwu bịa were uche gbakọọ ka ị mara ebe okwu si apụta maka na ị mara ebe ụwara ya nụ dị i wee nwee ike kweri ya ọnya na ọ bụ ebe ọ bụ na ifuru ikwenye ọnya a na-ekwenye ọnya n'ụwa anụ inwe ike inwetie uche ka eji agba ọkwa ka anụ wee dị ya maka na iburu ka ọ dị gbaa ya mgbe agbafusie anụ anaghị yọ pịtọsị ya dị anụ uche ka eji agba ọkwa maka ndị a na-emegheri na-amara okwu ekwu ọ bụrụ na okwu ekwereghị okwukwu igere nke ndị mmadụ na-ekwu mụta na amụkwu okwu amụ ya kpatara nwata ji agbọdụ na ụmụazị na-ekwe ya papa ma ama dịsa ndị oyi eji ekwu de were nwụta okwu wee nwee ihe a na-akwụ bụ okwu onye chọrọ ikwu okwu n'isi ya kịta na-abụ onwe onye nna kwerere mana achọ nka ngwa na-emego nchọpụta na ihe bụ nsogbu na ihe niile a na-eme bụ na ihe bụ ares na-emeghe ares abụ ọ mụrụ ya nwanne anyị nwoke a na-akpọ Akụzayon kwa onye Igbo Akụzayon nwanna na ntị ka m gwa gị onye gburu nwanne ya bụrụ odogwu ka m gụọrọ gị agụọrọ ka ịnụ onye gburu nwanne ya bụrụ odogwu ịbụa adịghị eri ihe were agba ọgụ nwanne nke ịtọ o jiri nwanne ya ji izu amụ na-amụ ya ọ na-amụkwa nwanne ya nke ịnọ adịghị agụfu nwatakịrị na-ebe aja akwa aja asacha ya arụ awụfu ya na mmiri ejiri ghe ya ahụ a na-eyibi ya efe maka na ọ na-ebe aja akwa nke ise bụ na anyị nụrụ ihe ikwu amamihe dị nnọọ n'ihe ikwu rinne maka na ịkọwachara akọwa ka amamihe si wee jupụta n'ime ya anyị a na-ekwu na ihe o mere ụdị mma mana ihe anyị na-ekwu bụ ọkụ onye ebe a na-ekwu egbukweni ya bụkwa ebe m na-eje ọzọ bụ uche ka mmadụ ji uche ka eji na anya ka eji eke ibe dị n'ofe ịpịa n'anya ịfụ na anyị bụ ndị Igbo ada anyị nwazi na onwe anyị bụ ndị Igbo ile anya ịfụ na ebe ọ na-ahịa ọbụla Igbo kịta ihe na-ahịa kịta na-abụ ndị ụka na ndị ọdịnala ka a na-achọ ibuga ya agbaghị dị kọmentị ndị ụka na-aba ndị ọdịnala na-aba kedu ndị bụ ndị ụka ndị Igbo kedu ndị bụ ndị ọdịnala ndị Igbo na-anwa jụzie ebee ka ọ na-afịọ na ebe ọ na-afịọ bụ na ebe n'ala Igbo maka gịnịzi maka na anyị ga-esigo ihe ndị a niile ga-echekwanye mbọ ịgbalụ ga-echekwana ka isi kwuo na iji afụrịrị isi ya mgbe ụfọdụ na-abụ nwatakịrị na-abụ onyobe anya ka ọ fụ ebe otele ya jedebere nwaanyị na-abụ nwaanyị nyobe anya ka ọ fụ ebe otele ya jedebere ọkụ isi n'ala ebe ọ na-enyo mmụọ na-eche na okwu a na unu apịnyugo mana ebe ọ bụla omechara dịka isi kọwa na ọpụtakwara dị ụtọ na ọmalife mekwela vidio for that reason projekti ijeba a na ị ga-asọ ọbụdị projekti ka ị rụbazie Mathias na ihe pekishọ na onye nwa ka ị na-ekwu maka ya Igbo a na-eme ntu ahụ ihe a bụ ihe nwanne ka ọ bụ ọ na-abụ egbu omu iwe elie mụ isi na ọkpọsịka gị iwe abụọ ya ka ị ga-eji wee bịazie dọbarazie na ị chọrọ ka ikomitibe na ọkparịrị gị ọkparịrị ndị ọkparịrị eziokwu anyị nụchara ihe niile ahụ okwu mana onye nwụrụ nwanne na-ekwu okwukwu onye nwere ụdị nwanne na-ekwute okwu ị ga na-ebu n'obi na ọ ga na-emeghịkwa mmei ọ dị na ụmụnna ndị anyị fụrụ ọ dị na ụmụnna ụdị mmadụ Mathias anọ na ụmụnna ụdị mmadụ Mathias anọ na ezinụlọ dị iche iche ụdị mmadụ ya na-ekwu okwu ya ọ nọ na chọọchị ọ nọ n'ebe dị iche iche o nwere ebe ọ dịrọ ọ ya bụ mmadụ mana ana m eche na mgbe niile eji wepụta maka na eji atụ isi ọnụ bụ na ịpụtara ihe ịkọwazi na ihe a na-eme n'ịbụ n'oge nwa bụ ihe na-eme ihe a ọhịa o were anyị anya kwa ọ bụ ihe okwu n'ọnya anyị akpọrọ gị eje ebe makpọrọ eje ebe weta igwe fon na moto wepụtakwa fon emekwa nke a eme dis that eme nke a onye Fulani according to you
mana na ụdị ndị unu ji agba onwe unu mgba mana na ụdị ndị unu ji agba onwe unu mgba ịkọwachara ya IPO DPO IC this and that ihe ndị a niile ebukwata ihe mere maka iyi Mathias a ka e wee mee ka shọ na-agara abụrụ ya ma menyụọ ya ịgwakwara anyị jee nene ebe ahụ ihe ahụ o ji eme ọdịnala bụ ụzọ eziokwu n'ụlọ ụka anyị jee nene ya enweghị ike ịfụ ya n'ijide egwu ditin ọ na ndị ares na n'ijide egwu onye gburu nwanne ya gburu odogwu onye gburu nwanne ya gburu odogwu ntu a ka m sikwuru ekwu ya ọkwa ị na-agwa ndị egwafa maka iyi n'ime ya na o menyugo dizad nke a agago anyị mana Mathias nwụrụ ọnụ nkwuchakwa nkwukwu again ndị a na-abụ nkwuo ya ha eje tụọ ọgụ I don't send anybody anyị mana Mathias nwụrụ gịnị ọnụ mana emere ọnụ ka a na-ekwu ekwu mana emere ọnụ ka e were ọnụ na-ekwu okwu mana okwu na-adị mma ịta eze okwu dị nka okwu dị mma ka ọ dị nka okwu ọbụla ekwubere ọbịa gbaba personal ya bụ nke aka nna adịrọ ọ bidoro gbaba personal ya bụ ebe aka nna adịrọ mana ọ bụrụ ma ọ na-emetekwa ụfọdụ ife ụfọdụ ihe ọ kọwara anyị were anya dị very clear ụfọdụ ihe ọ gwara ya anyị ghọtara dị very clear ihe m ga-asọpọtụ bụ personal attack. Thank you. Fesi ya mụ na na-abaka na-agwazi n'izuru m ori m nwe onye izuru m otu shọ ga-akọwanwu ọ ya bụchakwa okwu a maka ọ na-emekwute ụfọdụ ejetụ ọgụ mana adọ nke ọ ihe bụcha okwu a ọ bụrụ na ekwuwagoro onwe ya dị a na-anụ ụnụ nne ga na-akpa afa mmadụ direct that is a different case. Dịka etu ọ na-aba eme maka na eme ndị ụka sị ndị dibịa bụrụ ibe nwere onye akpara afa o kwesịrị ka ọ bụrụkwa ọjị ikwu okwuo ndị ụka biko na ihe chọrọ ka rịọ ọbụ na ana m arịọ ozi ka anyị rịọkwa ihe ha nrịọ mgbe a ụfọdụ sị na m emetara ya na m karị ije lụọ ọgụ ma o meje were polisi kpụrụ ma ọ je gbaa karatị nna amara onye na-agba ifugo na onye na-agba karatị ifugo ụdị level ya na ụdị ego o nwere ọ bịa ka m ji eje gbaba karatị ya karatị anyị chọrọ ka m gbaa mgba ọ bụrụ na m jiri gbaa karatị ahụ akụ ahụ efu na akụ Zion na ike karịrị obodo were ike o nwere kwifo ka o si bugara onye a na obodo soro bugarazie ị nọrọkwazi ebe ị nọ na chọpụ gị na-azụ ahịa na-eme justice for Nnatu nọrọ ebe a na-esoro ọdụ n'ime ana m eme ntu ahụ ana m adị very careful ya bụ ihe na-ekwu bụ mee vidiyo ka o ruo akụ anyị nwa na-ebara aba iji na nwanne gị egosi ụba gị bịa meere anyị ihe na ala Igbo ga-adị wonderful akụ bịa rụọrọ anyị skuul akụ Zion skuul akụ Zion international market akụ Zion engineering department akụ Zion table water akụ Zion table water bụ mmanya ọ bụrụ ihe akụ ya bịa rụọ ya akụ Zion manufacturing company Nigerian limited n'ala Igbo akụ Zion nke akụ Zion abụghị arụ buru ibu nna enyebe ọrụ na ọbụ Mathias ka a ya arụ onye arụ Mathias arụ ọrụ ịpụkakwa ego ahụ iji wee je ka eje wee rụọ ọrụ Mathias efu na ịbata n'ala Igbo be anyị na ọ baara ndị be anyị uru ndị agụụ na-aga ụka nkụ mana iji wee kpụrụ nwanne na-agwazi anyị ka o si wee o kwesịrị ka ọ dị ntu a ihe kwesịrị ịbụ ndụmọdụ ọzọ ka mgbakwa unu adịghị ama ama na ị na-ekwu achara gị na Igbo be anyị na-emekwe mmadụ kpaba agwa dị aṅa kwuba okwu dị against humanity o nwekwa ka ndị be anyị si etiriti ya bifo agbagaba n'oyibo ndị be anyị na-ebu ụzọ eje chụọ igwe obodo so PG obodo fa so igwe obodo fa so ụmụnna ha so ndị a ga-ewejogodiri warning arịọ unu biko jieni nwe unu na machọkwa mkparị gbakwani nwe unu na machọ okwu gbakwani nwe unu ama m na aghọta ọ ebe a ka Igbo na-esi amalite okpe nke fa dọọnụ nwe unu aka na ntị dọọnụ nwe unu aka na ntị na Igbo a na-eme ịbịa na be anyị bụ ụmụnne ogbu oko ha be anyị kpọrọ nwanne gị polisi ya nwute gị o kwesịrị ka ọ dị ntu a ka a daa aka na ntị so akụ tụrapụ Mathias ka o zuo ike ka gị nwazukwu ike Mathias ị tụrapụkwuo ndị na-akpọ n'ọnụ ka ndị azụ ike ịmara ndị kpọrọ ọnụ ịkpụrụ ha n'ọnụ akpụzira mmadụ afa mma na-ekwu ya na ebe ahụ bụ ya bụ isiokwu a na ọ bụrụ na na-ekwu okwu demere onye na-eji akpa afa onwe onye na ibi eji okwu ya kpụzira mmadụ afa ama m ihe ekpere n'ikpe ma m ihe unu kpetere ebe unu je mana nke nka m na-ekpe ebe a ya kpọnwara mmadụ afa mana ya kwubu ihe ahụ ọ na-ekwu na ihe ahụ ọ na-akụziri anyị bụ anya ka ọ na-emepe anyị ndị anyị gbachakwa ihe niile ahụ Igbo amarasịgokwe na ihe ahụ na-eme dịkwa mma maka ọ na-akụziri onwe anyị na ụmụ anyị ka anyị mara ebe anyị si our root masa kpụzira mmadụ afa akụ Zion ịtụrapụ ya ike rụba afọ ebe a ga-abụ mere ndị chọrọ ka gbapụrụ ha mmiri n'obodo si gbapụo ya ka o wee rie nne akụ ihe anyị gwakwara gị abụrụ okwu ọjọọ advice ka a nyere gị ihe ahụ maka na onye Igbo ka ịbụ ekwesịrị ka a gwa gị
ilekwa ndị mmadụ ga na-akpọkwu gị na-agwa gị sef ibụrụ nke gasị nke bụ na onye bụ onye isi bụ onye isi nwe ya bụ ebe bụ nke esi na ọ kpalị ya spiritual direction ya nwere nwa ya achọkwazi nsogbu ọ chọrọ ya maka ọ kpọ gị ọ dịkwara social media ọ gwara gị sị dat na arụ enyuru na-esi ọkwa nọ nnụnụ ka wee gwa gị sị gị akụza ya na arụ enyuru na-esi adịghị anyị na-emere butere ya aja afa maka na mgbe eche m onye nwe mere ihe a bifo gị wepụtazi wee kwu ya kpọọ gị aja afa ọ dị mma ọ na-adị mma ntu a o nwere ezi ụfọdụ ya a na-eme sometimes ọ dị ka ọ bụ eziokwu na Mathias onye ọbụla amameche ka anyị mana ọ maghị ekwu okwu bụ na ọ maghị ekwu mana ị ghọtara ebe ọ na-eje mana ihe a na-ekwu okwu bụ na ọchị ikwunu ya na-ekwu okwu ka okwu a na-ekwu nwee limit ọzọkwa congrats to Mathias maka na isogoro mee Mathias onwe level maka Mathias pụtazie kịta na mụnwazi ya eso jebezi ụka Mathias mmeje okwu ebe ụka Mathias maka na ihe ọ pụtara bụ na ọ dịkwa ka onye ọrụ na-ekwu eziokwu ọdịna ya maka na ọ bụrụ eziokwu adịrị ya ihe ọbụ ọgụ mmụọ Chukwu kwesịrị ịbụ mmụọ na mmụọ kwesịrị iche mmadụ a na-alụrụ Chukwu ọgụ mmadụ a na-akpọtara Chukwu polisi mmadụ a na-akpọtara spiritual director polisi spiritual director spirit ya jee dụbọ mmadụ a na-ejekwuru arụsị ọgụ mmadụ a na-eje aghọta m ihe unu na-eme ya ahụ ọfụ na Mathias na ọ dị right ihe kwesịrị ịbụ ihe polisi ihe kwesịrị ịbụ ihe a ga-agụ ya n'ihe ndị ara ndị mmadụ abụjara nkịta inye gị ara nke ogbogokwue ịsoro ọ batara na-efe aka na-enwere ya na-efere na-efe kịta ka o ya efe nke ọ pụta ihe o ya efere aka kịta o ya ebido gị from up iwe ka o ya esi wee ị na-eme ife ị na-edogodo anya enedo amapụtasịna ka ime ife na-eme ịpụtakwara na-ekwu maka na ị nwere ike iji ime na ije promote onye iro gị iso onye i nyere na Mathias promotion maka na ọ pụta kịta na o yi emume followers ibi na ụfọdụ ndị otu unu ya like iji si ya maka na ihe a kwesịrị ịgba ọgụ spiritual fight mana ebe ọ bụla emechazi wee werezie ọ bụ ndị kwetere ndị maka na ọ gosigo na ihe ọ na-ekwu na o nwere ihe ọma ọ na-ekwu na ya kpatara unu ji bịa kpụrụ ọnya aka anyị na-apịkọ anyị sọrọkwa na ọdịrait anyị na-ekwe na ọdịrait ọ nwere ihe anyị na-atụlezi n'ime ihe a ka ị wee fụna mosatazi nwere ike aka iji edọ mmadụ irezie dọs ahụ ireziri ga-enyezi aka ipromotuzie onye nwere onye ọbụ onwe onye ọbụ mana ịgba onye ahụ nkịtị o nwere ihe a ga-eji akpọrọ okwu ya akọbaka afọ onye ahụ kwana onye anagwa atụpụkwara ya ọnụ gotago mana unu nyere ya promoshọn so ọ pụtazie kịta na oko egotago ụlọ ụka ya ji emecha bido ọrụ maka na onwere ihe onye o gburu onwere onye o mebiri onwere ihe o mee nothing kama ọkwụ unu kpọrọ ndị mmadụ agba mmadụ egbe ebe ahụ so ọkwụ unu wakpọrọ ndị mmadụ na-abịa ebe a gbalibe egbe elu disa nda anya nke ahụ bụ just akụkọ ọkara ya pat ya mee n'ebu don't worry ka ọ dịgodo n'ụka mana nwetara ebe anyị na-ekwu ihe anyị na-ekwu bụ na oke okwu ya na ihe ọ na-ekwu ya akpọsa mmadụ afa mana ọ nwere ife ya ka ihe a ga-eme ka abịa ka achọ akwụkwọ na chi ejere nna onye ji Mathias ya ha ya ọ bụrụ na ahụ Mathias akwenyego m anyị go ga akwụkwọ sọbịa ya akwụkwọ sọbịa ya na onwe ya ọ bụrụ akwụkwọ a na sọbịa meka ife ọnụ ụka na omenala bụ ofu ihe ma akwụkwọ ọnwa ihe a na-ekwu bụ ka enye ndị be anyị ọrụ bido alụkwanụ